Chukwu na ndị a na-achefu unu. Chukwu ekekenu ka ụwa ka ife niile dị n'ime ya kpọkwuo m Chukwu ike abịa ma akpọkwuo m Chukwu, kpọkwuo ndị a na akpọkwuo m eze enu, kpọkwuo eze mmiri, kpọkwuo eze ana, akpọkwuo m ndị nwe ana, ndị ichie nwoke, ichie nwaanyị, ụmụada na ụmụ ọkpọ, kpọkwuo m mmụọ niile ndị ichie ji bili, akpọkwuo m Arọbinagụ ndị ichie, akpọkwuo m ọda, nne ọmụmụ, nne nwe ngwuru. Asị m bịakwa nọ n'ụbọchị taa bụ Orie na chefukwanụ. Asị na chi anaghị efu ugo njọ. Asị n'ụbọchị taa bụ Orie ka Orie taa retara anyị ife ọma mere pụrụ anyị ife ọjọọ. Ọkwa nzu na edo na ọjị ka m ji n'aka n'ụbọchị nke taa bụ Orie wee na-asị na ọ ya adịlị nwoke na mma, wee na-asị na ọ ya adịlị nwaanyị na mma. Nsị na ọpụpụ anyị na mbata anyị na ọ ya bụrụ anya wele. Ana m ekwubi okwu n'isi ndị niile bụ ndị na-eso m mana YouTube, mana Facebook, mana TikTok. Asị na ọ ya adịla anyị niile na mma, ọpụpụ anyị na mbata anyị na ọ ya bụrụ anya wele. Asị m nwoke ama nwuchinwu ụzọ anya, nwaanyị ama nwuchinwu ụzọ anya, ọ bịa ga-egbu anyị na ọ ya egbu onwe ya. Onye na-ejere anyị aja ije na ọ ya atọ n'ije, onye na-egburu anyị onunu ya daba na ya bụ onunu. Ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-agwọrọ anyị nsị, ọ ya eji n'aka ya wee nene ya nnu. Maka onye sikịta nnu owelu n'aka nene nnu mara ka ọ dịgo. Chukwu na ndị ana ọchọ ka ọ ya eme anyị nke ga-eme anyị. Asị m ọdachi akọkwana ya. Ọkwa onye nwere efe ọ chọba onye ọ ya egbu. Ọ dịrịpụsị mma ọ lachaba shuga. Mgbe na-ekwu na-asị dododo ndorikoko na ife dị anyị mma ya dịkwa chi anyị mma. Ife dị anyị mma ya dịkwa ndị ichie be anyị mma. Ife dị anyị mma ya dịkwa ezumezu mmụọ niile so anyị na mma. Na-akpọkwu ndị ọgbanje, na-akpọkwu ndị iyi ụwa, ọgbanje mmiri, ọgbanje enu ana. Akpọkwu m iyi ụwa mmiri, iyi ụwa enu ana, iyi ụwa nwoke, iyi ụwa nwaanyị. Akpọkwu m ndị gbara nje na eke, ndị gbara nje na oye, ndị gbara nje na afọ, ndị gbara nje na nkwọ. Asị n'ụbọchị taa bụ Orie ka Orie taa maara nwoke mma, ka Orie taa maara nwaanyị mma. N'isi ndị niile bụ ndị na-eso m bekee kpọrọ followers. Asị na ọ ya adịla anyị na mma na ọpụpụ, na ọ ya adịla anyị na mma na mbata, ọ adịla anyị na mma na eke, dịla anyị na mma na oye, adịla anyị na mma na afọ, dịla anyị na mma na nkwọ. Ọ bịa ga-egbu anyị ga-egbu onwe otu nkwulu ya ka ọ ya dị Chukwu na ndị ana site wee ruo mgbe ebighị ebi. Ise ya gazie. Asị nke ụbọchị taa maala anyị mma, ụmụ mmiri ọ ya dịkwala anyị na mma. Ise ya gazie.